Let me use this opportunity now to educate you and also correct you. In our Ezza tradition and culture, and the Igbo tradition and culture at large, and where mgbe aleji ehi Hausa enyoke. Adeje Hausa enyoke n'ọdịnala Igbo. Ọ bụrụ na mmadụ nwụrụ na-ejeli mgbalu, ebure Hausa wee jee, ihe kpụ wee jee wụ anụ. Anyị na-akpọ ya nama. Anụ ka ọ bụ. Maka ihe mmiri enwilo na-ekwu gbasara ihe niile ndị mmadụ kpujele babyOku, si ya chọọ ndị niile nyere ya ehi nyesi ha ewu. Well, in his own understanding, o nwere ike ọ dị ya ka ọ dị right, ọ dị to right small, ba ime ka ọ mara na onye ọbụla kpere mmadụ ehi na a na-akpụ ya ewu, but ọ bụrụ ehi Hausa ọ ehi Igbo. In his own language, in his own culture and tradition, in Igbo culture and tradition at large, onye kpuye ge ehi Igbo ka ị ga-eji ewu wee n'aka, ewu Igbo kwa. Ewetara gị ewu Igbo, ijiri ọkụkọ Igbo n'aka. Ọ bụrụ ehi Hausa. Ehi Hausa bụ nama. Ehi Hausa bụ anụ a na-ata ata. So you should go back and make your findings very well. Adeji ehi Hausa enyoke. Mmụọ enwere ike ịgbago ụgwọ maka ihe mere na ehi Hausa. Ọ bụrụ na mmụọ na-agba ụgwọ n'ihe a na-eme n'ehi Hausa, ifere ọchacha gbute ọcharacha gbute ihe a na-ekonoko n'ọdịnala, egbu ehi nke ihe karị na-anwụ karịrị nne, bụtụ mmụọ adị agụ ehi Hausa asuke. Ihe a na-agụ bụ ehi Igbo. And abịa na ehi Igbo, ọ bụrụ na nne gị anwụọ maọbụ nna gị anwụọ and ijibere ehi Igbo kwa ya, ije ebe ọzọ mmadụ nwụrụ egburu ehi Igbo jee kere anụ ehi Igbo taa, ị ga-anwụ n'ime ya. Jụọ ajụjụ n'ọdịnala Ezza na nna gị nwụrụ na nne gị nwụrụ and ijibere ehi Igbo kwa ya, iru ebe ọzọ onye ọzọ nwụrụ a na-egbu ewu Igbo, iru ebe ahụ soro kere oke and gị enyebedo oke nke gị, ịlaruo ị ga-anwụ n'ime ya. Onwere ihe metere ihe, agwụtala ya n'ọgwụ, ekpetere ya n'ekpere. Anyị nwa bụ ndị Ezza, and Igbo as generally, ka ọdịnala si dị, ọ wee ehi Igbo, ekwuo m ọzọ, ọ wee ehi Igbo si jee jụrụ ese ọfụma, kpọkọlata ndị okenye jụọ ha. Ọ bụrụ na ehi Igbo ka ewetelu gị, laka ehi niile akpụjele babyOku, ọ bụrụ na ehi Igbo dị ihe ahụ, oge ahụ ka ọ ga na-enye ndị ahụ, ọ ga-eji ewu wee na-ana ha aka. Ọ bụkwanụ ndị kpụtara ewu, ọ ga-eji ọkụkọ na ha aka. Mana ebe ọ bụ ehi Hausa, ọ nna maka ọ bụ na meat bi, onye ọbụla kpụjere bebi ehi Hausa bụ anụ ka o nyelie. So emela babyOku expect ka ọ bịa nye gị ewu maọbụ ọkụkọ dịka mmiri enwele osi ekwu. O nwere ike gọfụ na ọ ka na-eme na side ya, maọbụ na o nwere ebe ọ na-eme na ịkpụjere mmadụ ehi Hausa, onye ahụ akpụnye gị ewu, mebi na ha na-achọ ịmodalize ya, but ụdịka ihe ha dọrọ n'ọdịnala Igbo. Sọgodi ya ka ọ bụrụ chief obodo gị imeli ya, ị mara na ọ dara aka na ọ machọrọ ife o medo. Ọ wee ehi Igbo ka ndị Igbo ma, ọ wee ehi Igbo ka a na-agụ.